Chief Chidozie Emeka emego mmemme ili ji ọfụ na Nando kansụl ime obodo Anambra East nke afọ 2022 a n'ụdị pụrụ iche. Ya bụ mmemme were ọnọdụ na isi iyi Nando bụ obodo ya. Ọ dọtara ndị niile eji okwu ha agba izu bụ ndị si ebe dị iche iche wee bịa. Ka anyị sonyere Chibuzo Okoye bụ onye jere ebe ahụ ma ọ bụ netere anyị ozi a. Ọ bụ nnukwu mmemme omenala dịka ndị mmadụ si ebe dị iche iche na ala Igbo gbakọzuru na be Maazị Emeka dịka ọ na-eme mmemme nke afọ a. Mgbe ọ na-awa ya bụ ji ka Maazị Emeka, onye ndị ikwu dị ibe na ndị na-echere ezi echiche nnọdebere, kwuru na ji kasị ihe ndị Igbo na-enye ugwu ma kwue na ọ kwesịrị ekwesị ka a na-akwanyere ji ugwu oge niile. Maazị Emeka, onye nyere onyinye mechin, ngwa eji akwa akwa, igwe ejikwa akwọ ihe, oche na-enye ndị enweghị ụkwụ nakwa akatamkpa ego nyegara ndị ogbenye na ndị ihe na-atụ n'ọnụ na ihe ndị ọzọ gasị, kwuru na ebumnobi ya bụ iji ya bụ mmemme awamuji na-enyere ndị na-eto eto na obodo ha aka ma kwe nkwa na ya ga na-eme ya bụ mmemme afọ ọbụla. Ebe a ka anyị ga-ekwe nkwa dịkwa ebe a na-eme. Last year ekwu na mmerukwu mmadụ 5 obodo oyibo, and from this month anyị nọ agaba ga-ebido the process. Mma agbọghọ Polokwu Road ebe eruru machin eji akwa akwa, a sị na ọ bụ na-abịara ebe a n'ibe ya adịrị ya na mma. O gosi na ndị bụ m na abịbịa nọ ebe a niile ọ na-asị wibe na-abụ m n'aka Chukwu bless ebe ncha niile. Ọ bụ unu ji bịa ya ma nkuru ya ejiwa anaghị akakwanụ si na n'okwu nke ya ka onye President General ndị Nando Development Union bụ Maazị Christopher Nwakọ kenere ya bụ Maazị Emeka maka afọ ọma ya na ọgọ ya nyegara ndị Nando ma gwazie imilikiti ndị Nando ndị nwere ka ọra ha ka ha ṅomiri ya bụ ezi atụmatụ ọ tụpụtara. Nna ya ọ bụ ka Chukwu kpeeli ekpele n'ezinụlọ ya. Ibe na-atụpede aka wee na-ekpe ekpele nke m bụ na onye nwere inye mmadụ ọkọkọrọ ya, maka na nwatakịrị abụ na-abụ onye mmadụ apụta n'ibe obodo tie onwe tie ije ọbịa tie gie so na ibe ọma ka ọ ya abịa ya na ezinụlọ ya. Onye isi Nando Political Forum bụ Maazị Onyekakweze kọwara Maazị Emeka dịka otu onye kasị enyere obodo aka n'ụmụ na-eto eto, rịọzie Olisa bi n'igwe ka o gozie ya. Na Mbuli ka onye na-anọchite ọgbanta vootu Anambra East na West n'ụlọ omebe iwu etiti bụ Maazị Chinedu Obidigwe, onye ọ bụ Maazị Nnamdi Ikeli nọchitere anya ya, mere ka mata na Maazị Emeka bụ odogwu nwoke gbasiri ike ma nwetazie $1,000,000 iji wee kwado ya bụ awamuji. Ọ nọkwa n'ebe ahụ kwe nkwa na ya ga na-enwenata elele na-elite n'ọchịchị onye kwuo uche ya nye ndị ya na-anọchite oge niile. Otu onye n'ime ndị litere ya bụ elele bụ Oriakụ Okwuchukwu Masolu kpeziri Olise bi n'igwe ka o gozie Maazị Emeka ma rịọzie ndị Chineke mere ọgọ na ndị eji okwu ha agba izu ka ha na-echeta ụmụ ogbenye oge ha na-eme mmemme ọbụla maọbụ na-eri ego ha. Obi dị m ụtọ rinna ebele nna abali abụ na ọ ya na-eme karịa ka o mere eme na Chukwu ya anọnyeli ya na-agọzi ya nke o melibe nha bụ ebele na ka ọ ya mazọ ya Igba egwu mmọnwụ dị iche iche ndị si obodo Nando, okpuru ọchịchị Anambra East nakwa obodo ndị ọzọ na ije afụ Maazị Emeka tiekwara egwu nke ọ bụ otu agadaga nwoke na-eti nnukwu egwu na Ani Anambra bụ Maazị Ikemmazele bụ ihe kacha pụta ihe oge emere ya bụ mmemme. Site na isi iyi Nando nke dị n'okpuru ọchịchị Anambra East, aha m bụ Chibuzo Okoye maka akụkọ ụwa ABS.